Ndị be anyị ekene m ụnụ. Anyị na-anụ maka ihe a bụ alụmdi na nwunye. Ihe a bụ agha zoro ezo nwanne, bụrụkwa ọgba egwu. Ihe nkiri ka ọ bụ. Onye bata n'ime ya, okiri juo ya afọ. Ọ bụghị egwu achị ụtaba n'aka agba. Ọ bụkwaghị obere nkwụ a na-arị n'oge mgbede. Ọ na-amị amị, a na-etoru etoru eje ya, ka ọ ga-abụ ọ mịchara gị, ị nwee ike ịghọta onwe gị. Unu ahụla otu alụmdi na nwunye Njideka na Chigozie si wee dị. Kedu ihe ị chere? Nke nwaanyị emere ihe ziri ezi ka ọ bụ na o meghị ihe ziri ezi? Denyere m ya n'ebe a na-edenye okwu, ma pịara m aka tụsara m ozi ya ka ndị ọzọ nwee ike ịnụ ya. Ndewo, ka o mesịa.